Kedu tata mụ a ga-asụ Igbo. Igbo kwenu, hey, Igbo kwenu, hey, Igbo kwenu, hey, kwezo unu, hey. Mụ a bụ Igbo, but biko ndị Igbo gbara m Igbo m ọkwa ka o si dị. Ọ dịzikwa nka anyị. Biko gbara m mụ atọ na obodo oyibo si ebe a jee America. But ama m ọ bụrụ excuse, but biko wee ngidi o. Tata mụ achọ ịgwa gị jide Chukwu. Amara ebe ị nọ, jide Chukwu. Okwu Chineke si n'ụwa ị ga-enwe nsogbu, n'ụwa ị ga-egbede akwa, but jide Chukwu, jisike. Amara ebe ị nọ na ọkụ, ị nọ n'ime ọkụ, ị nọ n'ime ikuku, ị nọ n'ime mmiri, jide Chukwu, jisike. Onye nwe anyị were ọnọdụ n'aha Jizọs. Amen. Chukwu gozie gị ọfụma.